ka otu onye ọgbụma anụgo nwaanyị jide ụmụ ịtọ na chibu onye ọgbụma anụgo nwaanyị jide ụmụ ịtọ na nje nụrụ nwaanyị na nje nụrụ nwaanyị ajọkwa m na onwe ife nji na akpa ngwa na anụrụgo nwaanyị nwaanyị nụrụ akpụgo m isi agbụrụ alụbat ọsa akọrọ n'ụna ụgwụ na-emego espai ọkụ aka ọtụrụgo waya fonu m ndị onwe ezo eji m ụgwọ bịa ka nsị ka nje gbawa ụgwọ ọ bụrụ oge na nwunye nna anụ apụta si m ego nri abịa atọwụrọ mpi nna anyị ụtụtụ ọma nke na-anyụkwa n'otu a biko ọ dịkwa na mma ka ezi ifo isi gịnị ụtụtụ ọma nụ ka wee isi m ụtụtụ ọma n'ụtụtụ a ka ị na-asị m ụtụtụ ọma ụtụ a ka ị na-asị m good morning ndị ji ụtụ asị m good morning ka efe ngwu mụnwa good morning dị na-anụ ga anụ ka isi ụtụtụ ọma n'ụtụtụ a ka ị na-asị m ụtụ ọma baa n'ime jebere akpa anyị na-abịa nna anyị nwa nwa abata ebe ụtụ ọma nwa ụdị gị ka ị na-asị ụtụtụ ọma n'ụtụtụ a n'ọchịchị dị n'ikwu a ụtụtụ ọma ka ị na-agwa di gị ụtụtụ ọma ọkọnyọ ka nna anyọ ahụ na-ekwu na isi m ụtụtụ ọma n'ụtụtụ a ị na-asị m na nna anyọ ọnyọ ba anyị mezeburu akpa anyị na njesi abata nkafe n'ụna ata m onunu ke ụdị ya nwunye nka biko amadị enyi m nwaanyị gwakwa m agwa na ala dị na agbụrụ ndị a nsị na a na-aga ije dị garụ nna amalife ngata akada ajị ihe na a na-asịkwụzi mmadụ ụtụtụ ọma mba n'abalị ka m meji n'ose gị ụtụtụ ọma